global oti Italy worldwide anya abịakwa ọzọ o onye ka anyị na-ekwu maka ya Chinedu Obi Ekezie Ozego Ogilisi Igbo Odogwu Neshia Odogwu Nata Ọgụ Kizizi na Malaysia Nwanne ya majara aga majara Ọbịa Ozego neke na-eme nwanne Chinedu Ozego neke na-eme nwanne Chinedu Odogwu Ozego neke na-eme Ozego neke na-eme na zọmọkụ Ozego neke na-eme n'ụlọ okosemu ibe dị mma ka ị na-eme o ibe dị mma ka ị na-ala anyị chi ga-akwụ ụgwọ ya Odogwu ọbịa Edibe ga-eme n'ọnụ ụwa weke n'odo Edibe ga-emezi n'ọnụ ụwa ka nke n'odo onye ọma Ozego n'iso bịa o Ozego na-ekele n'ọkụzụ nkisi Ozego na-ekele n'ọkụzụ nkisi ejemi Ozego nwanna nke mmụọ Ozego nwa malọgọ igwedo kisi ibe dị mma ka ị na-emezi ọlụ dị mma ka ịlụ ụlọ anyị chi ga-akwụ ụgwọ ya Odogwu abịa onye bụla ewu o kwusigo nne m olia ka esi amụ nne m olia na-enu ụwa m onye etu esi amụ Ozego wee gụwa akwụkwọ n'elu ụwa ọ gwụla akwụkwọ ya na Washington DC Grammar School Ebe Onishado Ozego wa mawa ọfụma Ozego wa mawa ọfụma n'elu ụwa Ozego wa mawa ọfụma n'elu ụwa ọzọ anọ jezienu jewe m ọfụma o jezie n'elu ụwa wee lụkọ ọlụ ife ọ na-alụ obodo importer and exporter Deji Malodogwu ife ọ na-atụmata building material Ozego nekede gị niile eme ọgọ Ozego nekede gị niile eme ọfụma Ogilisi Igbo nekede gị niile eme ọgọ Ogilisi Igbo nekede gị eze ọmọgọ Odogwu ọmaba Kedu worldwide group of companies Nigeria Limited Kedu nekede gị worldwide Kedu nekede gị Global Resources Odogwu Kedu worldwide Global Resources Nigeria Limited If I na-atụnata bụ building material anyị na-atụnata doors anyị na-atụnata tiles Ozego nwanna nke m ife dị ime na-emela anyị nya ka anyị na-ekwu ọlụ na-eme n'ụlọ anyị chi ga-akwụ ụgwọ ya onye chọba isi gị n'elu ngwa Chukwu ebulu isi ya onye chọba ụgwọ gị n'elu ngwa Chukwu ebulu ụgwọ ya ọ nara ọbịa ajanụ ụjọ aka nne ya ajanụ ụjọ aka nne ya na eze nwanyị This is Teresa Obi Ekezie Madam Goslow eze nwanyị Teresa na-ekele gị eze nwanyị Odogwu eze nwanyị na-ekele gị niile mmọgwụ ene mili niile mmehụ emo na-ekele gị final anyị amadalụ ọlụ n'ịmụ ka nwa aja aka zie papa o ezi papa na-ekele gị niile mmemme ezi papa na-ekele gị niile mmọgwụ Michael Odogwu na-ekele gị Michael Obi Kezie Mike na-ekele gị niile mmemme Mike na-ekele gị niile mmọgwụ Odogwu utu dike mụrụ Odogwu ọzọ mbọsị nwanne ọya na power Ozego
nekede gị Michael Obikezie nlogo nina unegbu nenjamonu na alụsị ya unegbu nenjamonu na alụsị ozego nekede gị onye njamonu ozego onye njamonu onye njamatu ozego onye njamonu onye njamatu ego onye njamonu n'ụlọ koselu odogwu awa Oni nekede gị Sunday Obikezie Oni nekede gị Sunday Obikezie Ezi nwanne ya nyasịlị mụ kene ozego nyasị mụ kene ozego n'ọbụ nyasị mụ kene dogu Peter Obikezie ozego si mkpenu nini n'ọfụma Peter nekede gị nina mogo Peter nekede gị abalị ọkanga dogu Peter nekede gị onye bulere mmanwụ anọnya anyị na-ekwu maka ya Chief Chinedu Obikezie odogwu nata ọgụ na Malaysia alụolu n'osobili Abuja ka ọ dachọ aka ya na-elu ụwa Malaysia ka ọ dachọ aka ya na anyị Toki ka ọ dachọ aka ya na afọ Ndoma good evening na Abuja good morning na Malaysia good afternoon na Istanbul Turkey Ego nekede gị onye nemo Ego ozego ni nemo Ego nekede gị nwa welu Chukwu egbu nene n'ụwa chi mụ nọ ya Chukwu egbu nene n'ụwa chi karo wani ya Abelewa anya kene ka aje kene zio yanu kene zio yo nya ka nyile Chinedu nekede gị Chiedu nwadi Chinedu nekede gị nwadi ni odo baba okosisi ugwu okosisi dunu kọfịa dịka na analike o dịka na analike n'ukwu n'uki okosisi wadị n'igwe ịma na abịa n'ọfịa osisi dị n'ọfịa echisa mana enwere oke osisi Chinedu nekede gị Chiedu nwadi Chiedu nekede gị Chiedu nwadi alolo nina mema nina mogo oke osisi ọ bụ odogwu ozego nyasị m kene gị ọfụma ozego nekede gị nwa welu ozego nọtịlị m kene alụsi ego na Malaysia nwanne m ọgọ alụsi ego na Malaysia nekede gị oke osisi alụsi ego na Malaysia mmemmatụ egwu kiziti na ọkụzụ ịkọlọbịa dị abụbọ uche na nekede gị uche na aka ọ bụrụ uche na nekede gị uche na aka ọ bụrụ na nekede gị uche na ologbo a ọmara ihe dị ọba na South Africa iyi ya machara ga amachara nyere mma ba nekede gị nekede gị ile mma ba nekede gị ọkụzụ kisi ya dalolo n'ineme ọkụzụ fana mmemme anya ka mụ na-akọwa ọkụzụ fana mmemme ọkụzụ amaka Martin nekede gị mmadụ isi odogwu Martin nekede gị mmadụ isi mmanwụ odogwu Martin ugwu Mayor na Malaysia nekede gị Mayor na Malaysia nekede mi N'ogwego ego mili malugo n'ọsọ gị arụ ewu mili malugo n'oge ka mma ewu mili malugo odogwu akwanwebe n'isobili o onwebe nekede gị akwanwebe n'inya
akwanwebe nwa bụ isi akwanwebe n'isobili ha akwanwebe bụ isi odogwu na Pakistan aluchenne ijelabo nekene mi oka ma nwewe luko nekene mi oka ma nwekene mi ijelo odogwu ejegende ya aiteke no nyana mogo nwanne Chinenye Chukwu na-enye nekele gị Chinenye akalia ambition nekele mi ambition no ya manoke ma omara ambition alolo nekele munu alolo nekele munu Ozego nekele ozego nyenja ozego nekele mama Dr. Kenneth nekele gị ngobalu mu igwedo nekele gị igwedo mama ili mezolora na nando Dr. Igwedo Okokili CEO Igwedo Herbs West Africa Igwedo nekele gị nina mogo Igwedo nekele gị nina memma ikuku gị kuse nwabenye onwe ebe anwụle ikuku gị kuse ụbịam oliri ire ile zolora ọmajalụ ga amajalụ isokwa na ndị ngwado anyị alụsi egwu Igbo entertainment Dr. Igwedo nekele gị mmiri zolora mmanwụ ekele akụ mmanwụ ekele akụ Chimunoni CEO Prince Paradise Managing Director Heritage Bitters Igwedo Herbal Soap Magbona ya Libya Ezomogo akụnụba kalịla akali Amambo nekele gị nwa welu Amambo nekele gị ajado n'obodo Ajama onye ji amatụ gị ka mụ na Ajama nekele mi ile wilo bịa welugo nekele mi ile wilo bịa welugo bịa tụlugo ihe mama ile wilo ejima Dr. Igwedo CEO Triple A exclusive ndị ọma ajado nekele gị pharmacotic ajado pharmacotic ndị ọma nekele munu onye na-eme nya ji isi kenye aka mụ na akọwa onye na-alụ nya tinye obi yo na Chukwu Ozego masele mukana Osondu nekele jo Sunday Gilo Osondu nekele jo Sunday Gilo Otokego nekele gilo Otokego nekele gi anointed dodo omaba anointed pillar Deriki kudi Ezego okuzu kome Ezego nekele gi Osondu otoko Ezego nekele jo Sunday ni nekele gị nina memma Osondu nekele gị nina mogo Odogwu ayagala n'Igbo land Deriki kudi Ezego Otokeze Igbo land nina Ijenu ọka nebe Ijenu nenu gwanya ka mụ Ajakene Chinedu Chinedu nekele gị Chiedo Konkwo Elibe agwagwu na alụ London Alolo nekele gị nina mogo Libe nekele gị elibe agwagwu
Liva gwagu nekede gi nwanne m nke m odogwu na ala ọ mara gị mma kaja kene tochi nekede gi tomilo mwanya tome nekede gi tomilo mwanya odogwu mamulama na nọkwa odogwu nekede gi nina moko odogwu nekede gi nwanne m nke Ameko koye nekede gi onye na moko Uye nekede gi nwanne Chukwu Emeka Anya kene Chukwu Emeka Onwa nekede gi nwanne Tilora Onwa nekede gi niile Tiana Onwa ndị Igbo na Istanbul Turkey Onwa tile Daniel Ameche kede gi niile moko Onwa ndị Igbo na Malaysia Onwa nekede Onwego nekede gi na Malaysia odogwu Anelo odogwu ekede gi nina mogo Anelo mmanwu ekede gi nina memma Onya nyi na-ekwu n'elu ụwa nwali fọ na-eme Egwu na-akpọjọ n'elu ụwa nwali fọ na-eme Egwu na-akpọjọ n'elu ụwa nwali fọ na-eme Egwu na-atọ bụ nekede gi onye Malaysia Egwu na-atọ bụ nekede gi Malaysia ka isi eje Kilisi mma nwekede gi ọkụzụ ka isi Kilisi mma nwekede gi niile memma Sunday nekede gi Sunday nwa mama Sunday ndụ odogwu ekede gi onye ji amatụ Sunday ndụ mma nwekede gi onye ji amatụ Alụolo niile mee Alụolo nekede gi otibili chenu Alụolo nekede gi otibili chenu Imu nekede gi ọkụzụ ka isi bịa ọmara Otibili chenu Odogwu na ọkụzụ kọme Keno koye nekede gi kenu nwa mama Kenu nekede gi keno koye Kenu nekede gi keno koye Odogwu n'Oduma ya mara gị mma Oduma Enugu State isi eje Once a senator, always a senator Imanewi nekede gi manu nwa mama Imanewi nekede gi ezi papa Ima Jesus Eze ndị Igbo na Malaysia gburugburu Manu mmanwụ nekede gi eze ndị Igbo Manu nekede gi eze ndị Igbo Malaysia ka ịdajụ aka Eze ndị Igbo nekede gi eze ndị Igbo Eze ndị Igbo nekede gi eze ndị Igbo Odogwu Eze Igbo gburugburu alụ chene Nnamdi Okoye nekede gi Nnamdi Okoye Nnamdi ndị Oniso bịa Nnamdi onye ntaja bụ nekede m Takarando mmanwụ ekede gi nina n'ịgba Takarando mmanwụ ekede gi nina n'ịgba Odogwu Jakaranteje Ọkwanegwu alụ chene Anyị kene Eze ọba nekede gi na Malaysia Eze ọba na Malaysia nekede m Eze ọba na Malaysia nekede m Odogwu Eze ọba n'ugbo ya mara gị mma Eze ọba n'ugbo nekede gi onye njem ọgụ Ọba n'ugbo nekede gi onye njem ọnụ Alụolo n'ụlọ usobili Alụolo nekede mụrụ Onye na-eme nya jidọfọ n'ọbịa ka ndị Onye na-eme nya mesi enyi ike dị ụmụnne Onye anyị na-ekwuzi n'elu gwa nwali fọ na-eme Onye egwu na-akpọ n'elu gwa nwali fọ na-eme Kedu nekede gị Kedu obi ekeji ekede gị ezọmọgụ Ikwu na-edu n'ihe nya jidọfọ n'ọbịa ka ndị Onye na-eme nya mesi enyi ike dị ụmụnne Onye anyị na-ekwuzi n'elu gwa nwali fọ na-eme Onye egwu na-akpọ n'elu gwa nwali fọ na-eme Kedu nekede gị
kedu bịa kezie kere gị ezomogo ikwu na-edu n'ịna mmemme anya ka mụ na-akọwa kedu n'ịna mmemme onye na-eme ilute ego n'elu gwa gị na-eme ọgụ onye chọba ego n'elu gwa n'ịna eme ọgụ ị na-emelụ nwoke ị na-emelụ nwaanyị ị na-emelụ ọgaranya na-emelụ ogbenye mana ife nna gwa anyị ụlọ m nọkwa na levelin o kedu ka m mere si nwa ezu nwa orumili wele afọwa na-abụ aka edu onye kede gozego nwa mama ahụ ọzọ mọni ozego nekede mi ozego nekede mi niile mmemme ahụ ozego nekede gị gị ji dọpụ ọzọ nwebe ọzọ ejezi n'elu ngwa njeke n'olu anyị ebulu kpakana ebulu kpakana eke n'ọzọ otu ego n'elu ngwa njeke n'elu ikuku gị kwụsị m ikuku gị kwụsa m ọzọ ikuku gị kwụsa m n'ịna m ọgọ ikuku gị kwụsị m n'ụzọ nwa mama ịna m ọgọ m o ịna m ọgọ ịna m mma o ikuku kwụsị m leri nya ka m n'iwu ọzọ n'ọnwale ife mgbali ọzọ n'ọnwale ife mgbali ịga n'iru n'elu ngwa gị na-ekwe anya n'azụ ịga azụọ n'elu ngwa gị na-ekwe anya n'iru ọzọ na-ekele ọzọ maka gịnị maka na onye jele onye nọ n'ụlọ onye nọ n'ụlọ ọ nọkwazịla onye jeleje ụzọ nekede gị onye na-eme ọgọ maba aba ife dị mma ka ị na-eme ọlụ dị mma ka ịlụla anyị chi ga-akwụrụ ya omenalụ orelu nwa chi ga-ahụ ọzọ na-atọzi ike ya n'ụwa bụ mmiri ọzọ na-asọzi ike ya n'ụwa bụ nwanne na sone n'ugwu bụ ego ọzọ ego na-ekele ozego na-ekele ozego na-ekele ozego ebritenu ma ananyido ebritenu one n'ụwa ananyido ha ndegwa ndebu n'ụwa nya ka mụ nọ ndegwa ndebu n'ụwa nya ka mụ ọma udogwu na tọgụ na Malaysia egwu anyị ihe n'elu ugwu egwu anyị na ọ ga-ana pọsọta anyị ga-abịa n'elu ụwa anyị ga-apịa ọfụma pọsọta anyị ga-abịa n'elu ụwa anyị ga-apịa ọfụma Onye ji dọfọ n'ọbịa ka ndị